Gaga ihe a anaghị agara agara. Ụwara na-agbago, ụwara na-agbago. Lee elu ụdị cross road question nọrọ ihe ọ dịghị onye m gwara n'ụlọ sị ga na ihe anyị gaje ewu wedding advice, na anyị gaje wedding advice. Ọ dị ihe m gwara gị sị ebe anyị gaje ele ihe na-agba m cross road question. Papa, ọwụ wedding advisor ọ wedding anniversary mgbakwo ya, wedding anniversary. So na mkpụrụ obi gị na-ewu onye nkụzi gụọ ga-akụziri m otu esi akpa ya. Ọ wedding advisor, ọ ihe ọwa wedding advisor, ọ ihe akpọrọ m bịawa, ọ ihe akpọrọ m bịawa. Papa, wedding anniversary ị gaga na onye mege ya, who is he to you? Kọtịma, kọtịma, agbọbi ukwu, ada kịrịkịrị, ada ururu, ada cross road question. Onye mega advisory wa barrister, ọwụ barrister na USA, ka gị na ndị ọcha na-adị emekọ ihe, mụ na ha emekọ ihe. Onye awa onye ezi ama uli, Barrister Kenneth nwa bụ nwanne Abinusu nwa mgbiri. Ee, nwoke ọma, o ji nkata kpuchie agụ onye na-etu ya, o ji nkata kpuchie agụ ihe eshiri eshi, o ji nkata kpuchie agụ one, the mayor. Hey, ịhụkwanụ nwunye ya? I told you the wife wo ya wụ, the wife was the wife were or the wife is or the wife wo n'olu Igbo ka m dasịla bekee suji. The wife wụkwanụ Lọlọ Crystals, ebe akpa ya ka ndị ọcha. She's Doctor Lọlọ Crystals Kenneth, I mean Matthew, kwa Matthew ka Barrister Abinus, onye ezi ama uli nga nwunye ya wụkwa dọkịta. Ihe na-echi ewu Ugodi, Ugodi, Ugo ndị Igbo one, that is her title name. The only black man nọ na Amerịka, ebe obi na steeti Amerịka, nwa nwoke na na-agwa gị ihe nwoke dị nwa gbịrịgbịrị gị hụ ụmụ ya niile yellow yellow. Ọ bụrụ ihe ịbịara m ga-eji eji kpikpikpikpi eji ka m gị leta onye ị ga-eji esịrịkwana ka erite nwa ụcha dị ka Jizọs Kraịst gị ga aga na-eji ka ekwe ma esi m ekwensu eji ka m. Damn you, agbakwala m cross road question. Ihe m gaji gba wedding advisory ha taa ka ha megie onye ejisi onye ọbụla kpọrọ family gị bịaba. Ihe oriri gbara akasa, ihe ọṅụṅụ gba akasa. Anyị ruo nga ahụ, asị gị taa, gị taa, asị gị ṅụọ, gị ṅụọ. Nnukwu ihe m kwara gị, don't roll, don't query me, ekwerikwele m too much. Wedding advice ka m gaji wedding wedding anniversary. Ka ụlọ ọwụ, ka ụlọ ọwụ. Congratulations, Mr. Kenneth, Barrister Kenneth, Barrister Matthew, I meant to say Barrister Abinus wedding anniversary. Owe ebe anyị gaje. Damn you. Ese papa gị hụ, ese papa gị hụ maka Chukwu nke ọgụ n'ala na-aga ịkụwa isi ọsọ m papa hụ. Papa, jiri nwayọọ gị gị kọ m n'ala. Maka nye ahụ m nwere mes mes la aga asị gị gị daa akụwa isi. Anyị ma nụ. Anyị ma nụ. Papa. Ese papa, ese papa onye sị gị ma ha.